Oh maka Elijah Enugu ka m na nwa virgin ji isi okwu. Maka ese m na nwa virgin bụ na mgbe Chinedu nwa dike na ya alụ. Eduru ya jere Elijah Enugu. Elijah wo olive oil n'isi. Mfu the video gwa Elijah na ọwa ya oke igwuri ya. Na ejiri olive oil agwọ leukemia. The video gara viral. Mgbe na ọ bụrụ na take Chinedu nwa dike to India, n'ihe na-eme ya blood cancer. Remove all the whole blood in him and transfuse ọbara machiri nke ya. Transfuse ya back onwere onwe ya. Mkwusi okwa gwa na ọ bụrụ na eme ya within 2 months no ya ngwa. Nwa virgin fu di okwu wee kpọba m afa. Sị mma kpọsịkwa na daddy ya afa. Na mkpọ daddy ya afa again. No ga-egosi m another side of Christianity. Ọ ya sị mụ na nwa virgin. Ma kpọsị na Elijah Enugu afa na daddy ya. The video dị n'internet. Google onye if you like after this video I will share it. Nwa virgin sị na mkpọ daddy ya afa again ogosi m another side of Christianity. Mgbe aka amabodo m onye nwa virgin bụ. Ndị mmadụ na send m the video na send one page and you puzie nwa virgin. Hey, mfuna nwa virgin be ekpere m ọjọọ. Mbusi ya. Bomba to bombe nyezi mi efe. Nwa virgin bụ aya duobo kwere ojewe police station. Reality hit nwa virgin. Okpo lawyer. Okpo barrister de petition gị kwo Ezeaku Ejiofor. Wo ya na akwụkwọ. Ode Ezeaku Ejiofor de jewe force arapo Ogidi division de monso nwunye m ya na-ebutere m nri nwanne ọ na sel arapo zone 13 dị nso arapo zone 9 kedụ na ụmụ ahịa ọgwụ ya arapo megabase dị n'Owerri durum tie na aeroplane durum jewe be okwu na-agala ọnụ na Abuja ka Ezeaku fuo ndị Igbo wee bịa zo ka mmiri ndị police na-ajụ m boy you be governor for East and say yes I'm bigger than governor in the East. Because I have helped a lot of people, I have saved a lot of souls, and I'm fighting to liberate my people from religious bondage. The whole police member arrest, I converted all of them to believe in reality. And shall witness that the head will be assumed. I work at a commissioner of police, work at my son. Well, everything you are saying is true, but do your own. Allow them to do their own. That is what he told me. He know that now, he hit him here. Commissioner of police, he draw one bingo cause. Si no ya wakpota police nwa virgin je represent no ya wakpota police ojo nwa bingo si ya did this man insult you or si no or say why did you arrest him nwa bingo si na mkparire prophet ya or si nwa bingo where is the authorized letter your prophet nyego to arrest me or si no nwa mgba ka mmiri ribe fa jeze konuko lawyer and also in with the peace and all this thing and the vum really nwe cha nwa virgin ọkụ wo ya enye omi efe hey amom na nwa virgin akpago nnukwu arụ den mgbe anyị mana mụnwa me nwa virgin ji tọrọ ọga ebe ahụ na-eme ekpere ọ mụnwa bụ Ezeaku n'ụna dada na pọtọpọtọ na abụ mụnwa bụ Ezeaku maka mgbe anyị fụ deti ebe ahụ na-eme ikpe pọtọpọtọ mmiri izu ụmụ na ya na-agbagharị na mmiri na-ada na mmiri hey na-ebu Davido na-akụsi nwa virgin na-akụsi ya onwe nke Isaac nwa virgin nwere lọkụ onwe nke o mere o ji onye Igbo ukwu wee mee wangel onye Igbo ukwu ọ sị ya na papa gị nwụrụ anwụ na ya na-agbago step papa gị nwụrụ anwụ bịakwute ya na-achọ ka ya kasta ya ọ sị ya mba na ebiko na ya bụrụ ajọ mmụọ na-egburi egwu na ya bịara ebe a maka na nwa ya nwaanyị na-abịa adoration na ọ chọrọ ka egbuo onwe ya na ya wee jụọ ya onye egburu gị ọ sị na ọnkụl ya kedu onye Igbo ukwu na ebe a papa ya nwụrụ anwụ dị gị pụta arrange dị gị pụta so papa ya nwụrụ anwụ misteri na Igbo ukwu bịazie na ebe ị na-eme ekpere ifuzie gị yọwa gị na ọ chọrọ ka nwa ya na-akpụti ya ebe ọ nọ kedu nwa ya dị ndụ eme as a Christian eche m nọ si na onye nwa ojebe n'igwe so njụọ nwa virgin ọpụta na papa ya ha ejebeghị n'igwe o ji bịakwute gị ofu nwa virgin agwara anyị na nọ na-agbago step ofu dwarf spirit si India nwa Virginia amami na-ebe mara gama amami na-ebe mara gama amami na-ebe mara gama amama si na afọ nne gị kwawa ndị be anyị fasting
customer ka ị na-akpọtala ise anyị nwanwere n'ọgwụ waba ha fasting intestine cancer na-abịa imi mana intestine cancer inwebe intestine obstruction time ị kwesịrị ịdị ndị eriri afọ ga straight che ije bụrụ na ị na-eme fasting onwe ofu kekọrọ ofu mistake na ofe mee otu a kpakọ ofu ọkpakọ ọgọkwe nke ọzọ ịkwụsị ịga toilet by then emena gị poison inwewe pens n'afọ gị by then esendere gị poison the next thing bụ ikpe ekpere wọkụrụ ijewe Nsụka ba ebe agwa gị na agba poison na Nsụka ndị nke wee gbugide gị mmiri gbaa inwe mmiri agbụghịkwa gị ihe nwụrụ tie gị abụbụ ude na ịgbọpụta ya asị gị na ịgba na poison ihe ọzọ ya anụzi bụ cut to glory painful exit ụmụnne anyị na-eme printing chisom na ndị ụna na-eriju afọ na ọcha ncha painful exit enwere ihe dị iche pastors na bandit ka fabụ ndị amosu onwere ife ji gị dị mma n'ụwa na-abụrụ mmadụ gọọmenti nchọ mfụgo n'ụzọ were moto mpịagbuo gị the same thing with you ịchọ ifu m echi were moto pịagbuo m nwụrụ ọgwụcha enwere mmụọ ga-asị moto gị stop is not done ndị gboo ji isi gị na ọ bụrụ na agwọ mere ihe o ji bụla agwọ nwaanyị ewere ya mee gịnị ke nkụ what our ancestors do is they acknowledge their forefathers. They worship them, they adore them, they respect them. Enwere alụ nsị edowe na Igbo asị nọ na-enye ego. Enwere mgbe ndị Igbo pụta agwa na Chineke kere ụwa na-enye ego. Ife agwa gị na-enye ego bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ which is goods and services. Ihe na-enye the whole world ego today. Plug aeroplane ijuru ụwa niile na-arụ ya na Anambra State. Plug aeroplane ifere jewa America da-arụ ya na Nsụka. Mana enwere St. Paul na Nsụka. Nsụka nwere one of the biggest cathedral. Agwa munu na mmeji ezokwukwu asa unu na ani onto na rapụ mụ nna ya ka fa face reality in an tithe and offering ego awuf because n'isi ike juru onye ba anyị alụ true of us Elijah Enugu isi na nwa virgin na-eme arrange Elijah Enugu ajụ m gị kedu onye gburu isi fụrụ ụzọ ị ga-egosi anyị ta ka anyị kweta na nwa virgin bụ onye arrange nwa virgin Israel no na-eme arrange Elijah Enugu kedu onye adara ogbi kwuru okwu na adoration gị gosi anyị ka anyị kweta na nwa virgin na-eme arrange ikpụrụ nwa virgin n'ọnụ ọpọ na nwa virgin fụkata gị n'anya fụ ma ọ kpịzọ na ananya reason because no man all through you go ga-esi megini rigolu ịmakwa na ise dị mụ na nwa virgin maka gị nwa yes na onye ojii nọ na America obi adị mma o nwe nwanne anyị nwanyị na-eme interview na London mbọsọ sị na ya chọzi na home no go n'ebe ahụ na ọ dị 90 years no you be the eldest woman na village ya from the video that he want to go nwanne anyị nwanyị aka nọrọkwa ebe nọ ịbata ebe anwụnta ya ta ekwe gị malaria ịgbajebe I'm telling you jewe adọrọ mma na adọrọ mana ndị fada na ebe a na-emela anyị kandụl na amụla anyị kandụl ka anyị nweta visa ejeje obodo oyibo ihe ya bụ inweta obi adịghị mma ebe a ka ndị ụka na-eji agbado ọkpa ihe a na-agụ gị na otu amụnwa bụ Ezeaku na ihe a na-agụ gị na ka ndị ụka ya eje gbado ọkpa na-agwazi gị receive it I lose you ọgụ nwere onye na-eluzi gị na mmadụ lose gị na enwe ndị kidnapper fụgụ kechie gị aka nwa onye fọrọ gị aba abịa kepu lose bụ otu a nkechi na weta aka gị bịa ka m gosi ndị ịma na onwe ike ọ bụ na oyibo a na-asụ na jos dị na bed gbatị aka gị n'aba wetakwo nka bịa ọfụma nọla na gbatị aka gị otu a shift kwuo ka akụziwe ndị be anyị ihe bụ lose ifere aka na-aba na aka na-afọ na jide otu a I lose you ndị eriri ọ gaje echụba ego nwa onye kechiri gị na-agụ inwere dị energy ibu nwa ike gị na Nigeria biko ọgụ na mgba inweta ego na Nigeria jinga eje na akpụ 10 inweta ego na Nigeria je na akpụ 10 jee chụba ego emezinarị Holy Spirit akwa gozie akụkọ jee jụọ ndị medical doctors nọ na Nigeria ụfọdụ na-amụgide anyị megide surgery chefu wugide ọtọ chefu eje na inweta ego bụ akpụ 10 na ihe bụ loose ndị gụrụ mahadum amara ibu lose I lose ya na-agwa gị nwa virgin na-agwa gị I lose you enweghị na ihe bụ lose ọ bụ na ekechiri gị aka otu a mebi na ndị ntọtọlụ gị kechie gị aka
mmadụ fogo wee bịa si ga I lose you na sim thank you bro amen ki egwu no thank you because na afọ na lose gị I lose you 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 okwe lose go I'm free I forget I'm free n'ihe ba I lose you but okwe for ya no lose go anything apart from this bụ wayo enwe onye na ebe ama etinye mmadụ na bottle enwe onye na ebe anwe power ga-asa neketa nkọ ọhịa enwe onye na ebe na-efe n'abalị enwe onye na ebe ama ihe nwunye ya bụ n'afọ without going to scam onye je gota akwa white na ebe no ọtọ na ọsị na ya bụ oke ibobo je jụọ ndị bụ ihe bụ eze nwaanyị mgbe gboo ọ ihe onye ụfọdụ n'ime unu na-emekịta a na-eme eze nwaanyị ihe na-eme eze nwaanyị jee na mmiri na ya ọmgbere gbagagbaga ị na krokodil ya fubeg bụrụ fanta ọ bụrụ ihe a ka ndị gboo ji mee eze nwaanyị jee gụọ the history ihe bụ eze nwaanyị unu na-achụ ego ori unu na-achụ ị na-arụ ọrụ ị nwere ego ole ka ị nwere mpogo fọdekin m n'isi gị nwa bụ eze nwaanyị na-arụ ọrụ mmiri mparị fọdekin mpogo n'isi ị ga-ebunwu ya ị na-eje arụ ọrụ ụmụnne anyị ọrụ mmiri ihe eje chụ ife ya obi kụba na bụrụ ofu kọmpanị ebodo gị n'isi azụ eze nwaanyị ma ọ pasọ na-eme ekpere ị ga-ebudo nwe ị na-arụ ọrụ na onye gị na-arụ ọrụ onye na-arụ ọrụ rụpụta Buhari rụpụtara onwe ya tupu ọ lụba ndị ọzọ ọkwa eziokwu Tinubu rụpụtara onwe ya tupu ọ na-alụ ndị ọzọ Soludo rụpụtara onwe ya bụrụ gọvanọ tupu o tebere ndị ọzọ kụrụta ọ rụpụta onwe ya rụpụta onwe gị ka ịmanye na-arụ ọrụ a na-awori unu agwa ngo nwee nsogbu ị nwere kpọọ mụ na I will give you advice what to do problem niile ị nwere achị m ya n'aka na oyi ekwekwe nke mma agwa gị akwụ na m ụgwọ onye na-achọ nwa kpọọ mụ I will advise you what to do ọ bụ na m fụ na ịma amụzi nwa ije gote nwa with the due process mgbe ị gotere nwa gị na ya bịa 2 years ọ bụrụgo nwa gị ri obi gị ka na-awọ gị ahụ kedu iji agagharị n'ụlọ ekpere ekechi gị mana ị maghị ekechi mmadụ ị mara egbu mmadụ na mmụọ ịpụtasị m na-enye nwanne gị poison mana ị mara enye onye ọzọ poison igbo kunie enu etegobe anyị ule mụ a na-etebe anyị pọtụmọ chọọchị na-aga afịa chọọchị biznes ihe epu elu n'ụwa kedu iji bụrụ Christianity ji mee ihe para ụwa n'isi ọ na-anya gị ị na-eti n'ụlọ ọkụ na nwụrụ ọkụ Holy Ghost fire pursue them Holy Ghost fire ị na-eti na iviji na-ekpe ụlaba ka ị na-ekpe ka ị na-atala ụga bịa ka ị create something ka ị create a factory bịa ka ị create okporo ụzọ na-agụrụ maka onwe ihe ị chọrọ n'ụwa na-abụrụ normal life jegodo Holland gị fụ ụmụaka na beach ebe ha na-egwu mmiri jegodo Finland jegodo UK gbadagodo Italy gbada Germany ka ije ego na beach ebe ha na-egwu mmiri iriche na-enwe anwere ịnọrọ ebe a na-eme ọpịpịa 100 days and fasting ịnọrọ ebe a na-eme 100 days fasting na-ata intestine ga afụ kedu ihe ị na-ediri Jizọs ga-enye gị taa ma enweghị kọmọ na alụm yarụ n'ebe onye uzi na eze aka nwụ so Jizọs gbuo m nkịta Jizọs obi adịgo gị mma Jizọs enyere gị ọkụ o mere ka ndị Fulani kwụsị igbu gị o mere ka ndị Hausa kwụsị ịchị gị o mere ka Muslim kwụsị ịchị gị so ihe Jizọs ga-abụ mee ịma nọ na arụ bụ eze akụ nwụ coincidentally enwe ike inwe echi coincidentally mgbe mgbacha Baịbụl aha ọkụ nwekọ bụ na BP m dị high ka m pụọ nda ụbụ Baịbụl gburu m pro Jizọs gburu m anyị bụ ụmụ Chukwu okike abịa ma anyị bụ ụmụ aja na anyị bụ ụmụ Chukwu anyị bụ ụmụnne sekewesi na anyị na mmụọ ị bụrụ onye mmụọ mmadụ si na ọ ya egbu gị kpọrọ ya polisi very simple something ọ bụrụ Chineke dere Baịbụl nwanne m onye ebee ka ewu gwagodo m onye ebe bụ nwa bụ onye nro bụ n'ụzọ wa n'Enugu onye ebee ka ewu kedu ebe isi na Igbo ị na-eme na imechie fast na akịta erewa akpara isten o imechie fast ka ị kara ụwa niile gwagodo m onye dị productive n'ụwa na-eje ụka ka m ofu onye na ị na-eyuzi Google taa bụ Elon Musk ọkwa ya o believe odine nwere bụ God at all akpasu iwe rapụrụ n'ebe a na-alụ onwe ya na space journal n'oju afọ gbarata gwa m ofu onye nwanne m nwoke si na ebe onye agụlụzi Igbo kedu isi ka onye agụlụzi Igbo ga-esi kwete na Chukwu na-eresi ha kweresi onye agụlụzi Igbo ka nna ajụ kedu isi ka ya esi jee goro onye ọcha ihe Chukwu agụlụzi Igbo kwuru onye abaga na ebe tete kedu isi ka Chukwu si wee dee akwụkwọ onye ezi ndị ụmụdulu na abaga ikwete
my sister onye eke kedụzi ka Chukwu okike abịa ma ga-esi na-erebe onye eke okwu ya. Nwanne m ike Chukwu onye ọzọ bụrụ kedụzi ka Chineke ọzọ bụrụ ga-esi na-erebe nwa ya akwụkwọ na ọzọ bụrụ onye ọcha na-enwe profit. Eriegi nwafọ onye ọkụzụ kedụzi ka aga onye Chukwu kere ọkụzụ ga-esi na-eresi onye ọkụzụ akwụkwọ ya eresi. Kedu onye na-eje gote Baịbụl na gote Satan na Jizọs? Ọ nwere Satan na Jizọs ka iji egoro na-anụzi ihe Satan na-eme na-anụzi ike Jizọs na ị dị busy for nothing. Ị dị busy. Enwere mbọsọ Jizọs nwere gị ebere maka nye na-ekpe ekpere wee ọkụ na be ndị ọzọ sọ rum gị nwee ọkụ. Enwebe unless meet solar due process. Ụmụada ụmụ Igbo kunye ndị ekpere woriz n'unu ifugo ya nwa virgin na Elijah na-eje kịta iwe Elijah bụ na nwa virgin kazia nwee memba. Ịmakwa ego na-enyere nwa virgin last 100 days for ama how many billion ndị America kpara afa na ha nye nwa virgin. Iche na Elijah Enugu la ụra dadị BP egbuche gị ahụ. Mgbe ndị America si na fa na-enye nwa virgin amamasị na 1 billion ka 3 billion ka 2 billion. Imo na Elijah watch BP yaria because na ndị a na-eme ihe ndị ifuru bụ ha dị otu ifuru nye Elijah na nwa virgin ha nwere mkpụrụ obi to make money. Ọchasị gbute. That is whom they are. Now they will pretend for you to pretend to love you, love your problem, to carry this just to collect that money because they know that the only solution to come out of problem is money. Everywhere in the world, the only solution to come out of problem is money. That is why the Europeans say, use all your brain. Moto they gonna buy. Okay, na ebu ayo nta yemezi anya obenata. Ayemezi ya ojonjoloko nwe ko echi obroton. Simple. Ana mame wetego na ofu ihe ni na Ezeaku na preach, ihe ni na eme na egosi evidence. Kpọta na ofu ihe nkunu mmela afọ la. Ebote wetere nwa baby virgin ọnụ. Kedu nwa virgin meworo urugoro ka ihe imelo. Nwa virgin eme arrange. Mana ịgwala anyị n'ikpere ekpere nwatakịrị nwụrụ anwụ ekunie, ikuri ya tie n'okpuru ọta. We seba na chicha n'enu achicha. Oh Jesu. Meno woga aha. Jesu nọ na Eucharist. Meno woga afa na na-agba mme. Ị na-agba mme na Eucharist. Ewe zogbo mmadụ 14 na adoration gị. Enwere onye nke ikpe ịkpọrọ Jesu ka ọ kpọrọ ije chebere ya ha ncha. Nke ije nwere send delegate. Eni efa ncha. Enwere onye kpelite. Ịrụrụ ka ụgba. Ịrụrụ arụ. Nwa virgin eme wayo, ọ na-eme miracle as fake miracle as you say, ọ na-eme arrange. Ị na-ajụ anyị eburu batara anyị. Mana ị mere arrange gwa anyị na Jesu nọ na Eucharist kpọlitere mmadụ n'ọnwụ na adoration. Wee zogbuzie mmadụ azogbu na adoration mmadụ 14. Ka afụla anya nke onye ọbụla na-ebe ama. Enweghị onye ọbụla. Ikpuche ekpere. Nwanne anyị TB Joshua nọ na Lagos. Ime ego no spend just to seal that thing n'ime enu. From the hands of the government and the media. Uno ko tigbuo mmadụ ka nkụ. Ụmụ Igbo enyi goro nwụrụ ọnwụ ike ndị bụ mkpa je nọrọ dị uno ko zogbu ụmụnna anyị. The sermon mbaka ibu na-eme 100 days fasting keta. And ọ ga-atọ ọnụ to intestine. God mark my word. Agwa gị nwee nsogbu kpọọ mụ. I will advise you. Nwụrụ mmụọ ji gị. Business bụ ọgakata n'elu ọgaba na. That is why ndị ọcha ji nwe access to loan. Aha ka onye Dubai ga-esi n'ide loan enye loan without collateral. Mana gị nwane ebe befe nata loan ma pon ni nwere m ụnọ m ihe na ga search everywhere. Kedizie mee na ịma hụ na the reason why ihe je si mụ na gị ke maka na ya dị ka ndị Dubai. Na government anyị adọrọ gị ka ndị Dubai. Eje m hotel m je ịlalụ n'Ọka. One girl nọ na reception ebe a tinye nke a na-asị what God cannot do does not exist. Ọ na-eti ihe ọ na-etinye isi ụtụtụ. When joy and say this early morning, why are you playing this thing? Osime no na-ekpere nsi ekpere ije mee gịnị? Kedu ihe niile chọrọ ikpete na ekpere? Okay, dendo. Nsi okay, dendo. Anụmanụ ọ dị ndụ. Osime na bụrụ naanị sọ ndụ. Nsi amaga gị. Osime no ka ọgwọ nwanne ya nwaanyị ọya.
no maka healing nwe jubia kedo onye na ya lo say na nwanne nwa assist o mechi say why was him so no onye nwa nwere ya I have directed her to my hospital ya bia we will help her tell him when idi mopo ụfọdụ nwanne onye mgbuka ka nwo moto pass ka na-ele school ni na ngo na ma high institution mi nebo na nka but adult education sorry no bro na nka na kabe from secondary to ebe ngudobere akwa na abụ gịnị to high institution bụ gịnị adult education ihe ni na nna agwụ na agụtara m ya na akwa afụrụ m ya n'anya korokoro n'Igbo Love Themselves Charity Foundation enwere onye na send mmadụ ọya enwere any sickness na-eme gị na mbụ a new case to study medicine maka na abịa ọdịm mgbe m na-ebe akwa because amago mmadụ one ga-anwụ no because we could not attend to them mana ofu onye n'ime ha kpọrọ jewe n'ọgwụ we save the person treatment nwe procedure enwe onye nwe kịta nwe fat n'afọ onye nwe n'ime alụ enwe something as grow ya n'afọ then the thing is that dado left kidney now ebe mere onye ahụ test na Nsụka fafu ga na-eme but they cannot handle the case. They refer her to where? To Enugu, to UNTH. I'm the one carrying the expenses now. Without somebody like me intervening, they might not have such money to carry on such medical treatment. On and so can another paracetamol. Tioga I got the kidney at you, maybe the kidney, or maybe the kidney no more. Mother, I know they could be and something be become a pen. The pastor and the father bundush people ne good you in doing institution o canal or the go maybe I want to real estate ne good more fe buy na abacha cho kabacha ga na ebe 1000 plot tinya affairs St Gregory St Onyenta St Alphonsus Parish the sister na agba na nike doing business the sister ifo reverend sister they into business o na emesi business o ka nike so isine na achọ nwa no way catching game no ho okay somebody say na go egwu ka dia na go loge o na Jesus my fire or one one or fine boy igoro na agba kesi agụde egwu a